Ọjị. Ọjị bụ osisi ndị Igbo kwenyere na ọ bụ ya bụ osisi mbụ tolitere n'elu ụwa, n'ebe mkpụrụ ya bụkwa mkpụrụ osisi mbụ. Ọ bụ mkpụrụ osisi a kacha ahụ n'anya n'omenala Igbo. Ọjị na-egosipụta nnabata, enyi na ugwu. A na-enyekarị ya ndị ọbịa n'ọgbakọ, agbamakwụkwọ, akwamozu na mgbe a na-agụ aha. Ndị Igbo kwenyere na ọjị bụ ndụ. Nke a pụtara na ezigbo nwa afọ Igbo ga-eji ọjị nabata gị mgbe ọbụla ị bịara n'ụlọ ya. Ọ na-ekwukwa na-asị, onye wetara ọjị wetara ndụ.